Ifechakpi. Ifechakpi. O nwere akụkọ ọzọ m ga-akọrọ unu. O nwere otu nwaanyị ọ mụghị nwa. Nwaanyị ahụ enweghị nwa, mana nwaanyị a dị ike ọrụ. Ọ na-arụ ọrụ dị n'ụlọ nke ọma. Nwaanyị a wee mee mmanụ. Ha na-agba mmanụ ahụ udu mmanụ 7 ka o mere. Nwaanyị ahụ wee dowe udu mmanụ 7 n'ụlọ ya. Nwaanyị abịa ọ gawa ugbo. Ọ maghị na udu mmanụ 7 na-awọ ya gawa ugbo ahụ. Udu mmanụ 7 ahụ ga-aghọ ụmụ agbọghọ 7 na-arụrụ ya ọrụ n'ụlọ. Tupu nwaanyị a ga-esi ugbo lọta, a ga-aza ụlọ ya aza, a ga-echuru ya mmiri, a ga-agara ya nkụ, a ga-emere ya ihe niile dị n'ụlọ. Ọrụ ụlọ niile a ga-arụchara ya nwaanyị a. Ma nwaanyị amaghị na ọ wụ udu mmanụ 7 ahụ ihe na-arụrụ ya ọrụ ahụ. O ruo ofu ụbọchị, agadi nwaanyị na-anọ n'ụlọ ya wee kpọọ nwaanyị a sị ya, mgbe nwaanyị a ga na-akọrọ ya sị, amakwa m ndị na-abịa arụrụ m ọrụ n'ụlọ, agara m ozi n'ụlọ, ana m anọ n'ugbo. Tupu m ga-alọta, a ga-azara m ụlọ, a ga-echuru m mmiri, a ga-agara m nkụ, a ga-eshiri m nri, a ga-asara m efere. Amaghị m onye na-arụrụ m ụdị ọrụ a. Agadi nwaanyị a wee kpọọ ya sị ya, ịma ihe ị ga-eme? Ọ sị ya, amakwa m. Ọ sị ya, ofu ụbọchị ị ga-asị na ya agawago ugbo. Ị ga-eburu abụ ugbo gị, ihe ahụ iji aga ugbo, sị na ya agawago ugbo. Ị ga-eti ya mkpu, ị ga-ekwu ya, kwuchie ya ike ebe mmadụ niile ga-anụ ya. Ị gawa, mana ihe ị ga-eme, ị ga-achọ ofu ebe ga-zoo. Ị ga-ahụ ndị ahụ na-arụrụ gị ọrụ, ndị ahụ na-abịa na-arụrụ gị ọrụ a, ị ga-ahụ ha. Nwaanyị a wee kweta ihe agadi nwaanyị ahụ gwara ya. O ruo ofu ụbọchị, ọ sị na ya agawago ugbo ka ọ kwadochara, buru abụ ugbo ya na o ji aga ugbo bupụta n'ezi. O tie mkpu, agawago m ugbo, unu biko leghere m anya n'ụlọ. Nwaanyị a buru abụ ugbo ya gawa. Mgbe ọ gawara, ọ gacha ofu ebe ga-zoo dịka agadi nwaanyị ahụ gwara ya. Mgbe o zoro, ọ nọruokwa oge ruo mgbe ahụ ndị udu mmanụ 7 ahụ na-eji apụta aghọ mmadụ. Ọ bịa anụ kwakọrọ anụ mkpọtụ n'ụlọ ya. Ọ na-arụnye anya. Ọ bịa nụ udu mmanụ ahụ biliri. Ofu onye bilie, ya bụrụ oke nwa agbọghọ tozuru oke. Ọ bịa na-agụ egwu, ọ na-agụrụ udu mmanụ, mmanụ nyanya nyanya, mmanụ nyanya nyanya, mmanụ nyanya nyanya, onye agha saa efere nyanya, onye echuo mmiri nyanya, onye aga ya nyanya, onye sie nri nyanya, onye aga ụlọ nyanya, onye asa efere nyanya. Ọgụkata ha niile na-ebili ka ọ na-akpọ ha aha ahụ. Ọ na-agụ ihe ozi niile ha ga-aga n'ụlọ ahụ, ka ha na-ebili na-aghọ ụmụ agbọghọ tozuru oke. Ọ gụchaa ya, ha niile bilichaa, ụmụ agbọghọ 7. Onye ọbụla na-eme ọsịsọ. Nke ahụ ekenyere gị, ị na-arụ ya ọsịsọ. Ndị na-aga mmiri na-aga, ndị na-aza ụlọ na-aza, ndị na-eficha, ndị gawara ahịa gotecha ihe eji esi nri aga. Ihe ozi niile nọ n'ụlọ, ndị na-asa efere, ndị niile ahụ ọ gụrụ, ndị na-asa akwa, ha niile na-arụ ọsịsọ ka oge ghara ịgabido ha, maka na ha nwere oge ha ga-eji rụrụ ọrụ ahụ. Tupu nwaanyị a ga-esi ugbo lọta, na ha ga-ahụ na ha mezuru ihe niile ahụ ha mara na ha ga-eme. Nwaanyị a nọrọ ebe ahụ na-ele ha, legide ha. Obi ekweghị nwaanyị a, ọ maghị ihe ọ ga-eme. Ọ sị, hei, lekwa otu ụmụ agbọghọ a na-amarịsịcha, amanụ m ma m ga jidewe ha,
ma m garịọ ha ma ha ga-ekwe nọnyere m, ma ha ga-ekwe ka mụ na ha biri, ma ha ga-ekwe ka ha bụrụ ụmụ m. Ikweghị nwaanyị a jide ọgbapụ ọsọ gbara gbabata n'ụlọ ya. Onye ọ bịara bịa jide si ya biko na enweghị m nwa, ị ga-ekwe ka mụ na gị nọrọ. Onye ahụ amịpụ ghọọkwa Ujunwa ahụ gakwuru ebe ahụ. Otu a onye ọ gara jide, biko merenụ m ebere, enweghị m nwa, amụtaghị m nwa, ka mụ na gị birinụ ka ị bụrụ nwa m. Nke ahụ amịpụ ọ ga nọrọkwa ebe ahụ Ujunwa ahụ dị, ebe ahụ ha si pụtacha. O megidere ihe a o ruzie nke ikpeazụ, nke ahụ bịa nwee obi ebere ebe ọ nọ, nwee obi ọmịiko ebe ọ nọ. Ọ sị ya ọ dị mma, mụ na ekwela m na mụ na gị ga-ebi, ekwerela m na m ga-abụ nwa gị, na mụ na gị ga-anọ, mana enwere m iwu. Ọ sị ya ihe ọbụla bụ iwu ahụ gwa m ga-emere gị ya. Ọ sị ya ọ bụghị oke iwu ma bụrụkwa oke iwu, ebe ọ bụ na ị ma na mbụ Ujunwa, iwu ahụ m nwere bụ na agaghị akpọpụ m n'anwụ, agaghị m apụ n'anwụ, m ga-abụ apụ n'anwụ. Gịnị ka m kwuru? Nwaanyị asị ya ọ gwụchala, o nwere iwu ọzọ ị nwere? Ọ sị enweghị m iwu ọzọ. Ehe, ọ bụrụ na o nweghị iwu ọzọ ị nwere, naanị na ị gaghị apụ n'anwụ, m ga-edowere gị iwu a, mụ na gị ga-ebi, ị ga-abụ nwa m. Nwa ahụ wee kwe, ọ bịa biri. Ihe ọ na-eme bụ otu ahụ ọ nọ n'ụlọ, ọ ga-azara mmanya ụlọ, ọ gaghị echu mmiri maka ọ gaghị apụ n'anwụ, ọ gaghị aga nkụ maka ọ gaghị apụ n'anwụ, ọ gaghị aga ahịa maka ọ gaghị apụ n'anwụ, mana ọ gaghị esi nri maka ọkụ ga-adaze ya. O nwere ike ya azaa ụlọ, nwere ike ya asa efere. Ọrụ ndị a, obere ọrụ ndị a ka ọ ga-arụrụ nwaanyị ahụ. Nwaanyị ahụ nwekwuru obi ọma, obi na-akpa ya asa aṅụrị na ya hụrụ onye na-akpasa ya nkata n'ụlọ, ya hụrụ onye na ya na-achị ọchị, ya hụrụ onye ya na ya ọ bụrụ na ha arahụgha na ya ga-ahụ onye ga-emere ya uhiri mkpọtụ n'ụlọ, kwunyere ya okwu. Nwaanyị obi wee dị ya aṅụrị, ọ dị ya mma. Nwaanyị alekọta ihe ọ ga-emesi, ebe ọ bụ na nwa m anaghị apụ n'anwụ, nwa m agaghị aga n'ọkụ esi nri, m ga-akpọtara ya odibo. Nwaanyị a wee gakpọta odibo ahụ. Mgbe ọ kpọtara odibo a, ọ sị odibo, ihe iwu ị ga-edonyere m bụ na nwa m agaghị apụ n'anwụ, ọ gaghị echu mmiri, gị nwa ga na-echu mmiri, ọ gaghị aga ahịa, gị nwa ga na-aga ahịa, ọ gaghị aga nkụ, gị nwa ga na-aga nkụ, maka na achọghị m ka o nwee ihe ga-emegide ya. Ọ gaghị esi nri, gị nwa ga na-esi nri. Ọ bụrụkwa na ọ bụghị otu a, lawakwa, ihe a ka ị ga-emere m, obi adị m mma. Odibo a wee kwenye, ha na ya biri. Ha gawa ugbo, ọwa odibo na nne ha ga-eso gawa ugbo. Agbọghọ a ga-anọ n'ụlọ amekata oru mgbe a na-aga ibido ọrụ, a na-asụ ọrụ na-awụ mbido ọrụ ugbo. Ọ sị na ya ga-eso mmanya ahụ agawa. Ya sị ịma na ị naghị apụ n'anwụ, ka ekwa n'otu anyị na gị ga-esi wee rụọ. Ma ya sị ọ dị mma, na gị hapụ na ya ga-ewuta ihe anyị na-akpọ ụlọ ubi. Gịnị ka m kpọrọ ya? Gịnị ka m kpọrọ ya? Ụlọ ubi. Mmanya ahụ ga wuo ụlọ ubi. Ruo ofu ụbọchị ha tụnyere na ọ ga-eso ha aga ugbo ahụ. Ha kpọrọ ya, ama ụzọ n'ụtụtụ mgbe ahụ anyanwụ na-apụtabeghị, gawa ugbo ahụ. Mgbe ha ruru ugbo, ha dowe ya n'ụlọ ubi ahụ. Mgbe ha dowere ya n'ụlọ ubi, odibo na mmanya ga na-arụ ọrụ. Ndị ọzọ, ebe ọ bụ na mbido ọrụ ugbo, e nwere ọtụtụ ndị mmadụ ndị bịara ịsụ ọrụ, ma ndị na-azọ ala ha nọ n'ebe ahụ na-aba mba, na-akọ ọkụkọ, na-alụ ọgụ. Mmanya anọkọtasị, ka m gaa lee ihe na-esere ndị agbata obi m n'ọrụ ubi. Mmanya ahụ gbapụ gawa ịjụ ese ihe na-ese. Ọ gara ebe ahụ gawa ikpere ha ikpe, na-edoziri ha, eme udo wee dị n'etiti ha ka ha rụwa ọrụ ugbo ha. Odibo a iwe ejula ya n'obi,
nọ ya nwa na-azụ ya nwa na-echu mmiri, ya nwa na-aga nkụ, ya nwa na-aga ahịa, ya nwa na-esi nri, na onwe ọsọsọ ịsa efere na ịza ụlọ ka nwa ahụ na-arụ. Iwe wee juo ya n'obi. Mgbe ahụ ọ hụrụ na mma ha apụla, ọ sị agbọghọbịa, ngwa ọsịsọ pụta bịa rụọ ọrụ. I chere na m bụ ewu gị? Mana iwe ahụ juru ya obi mere ọ kpọrọ nwa agbọghọbịa kpọpụta n'anwụ. Ka ọ na-arụ ọrụ ahụ, anwụchara nwa wee gbazee. Chetanụ na ọwụ udu mmanụ ka ọ bụ. Nwa agbazee, mmanụ wee juo ala n'ugbo ahụ, ju ebe ọbụla. Ofu nnụnụ bịa lee ihe ahụ, o fepụ, fekwuru nwaanyị ahụ ebe ahụ ọ gara ime udo, ga nọrọ n'elu osisi. Mgbe ọ nọ n'elu osisi ahụ, o nwee egwu nnụnụ ahụ na-agụ, unu ga na-ekwe ya, kpakubelebele kpakube o. Gịnị ka m kwuru? Ọzọ, nnụnụ ahụ gafee n'elu osisi ahụ na-agụrụ nwaanyị ya egwu, ọkịkpe ọkịkpe o, kpakubelebele kpakube o, ọkịkpe ọkịkpe o, kpakubelebele kpakube, mmanụ ịdọnyere ugbo akwafugo o, kpakubelebele kpakube, nde were efere kuru ya, kpakubelebele kpakube, nde were ọba kuru ya, kpakubelebele kpakube, nde were nja kuru ya, kpakubelebele kpakube, mụnwa were nku jụrụ ya, kpakubelebele kpakube. Nwaanyị a nọ ebe ahụ ọ na-eme udo, ntị ya adịdịghị ebe ahụ, ọ na-anụ ihe nnụnụ ahụ na-agụ. Nnụnụ a wee fepụkwa ferutekwa n'ugbo ahụ, bịa lee anya lee anya lee anya, mmanụ ahụ ka kwoturu ala ebe ahụ, ebe ọbụla wụ sọ mmanụ. O feghachi azụ fekwukwa nwaanyị ahụ n'ugbo ahụ, gakwa fenye ofu osisi dị debere nwaanyị a nso. Ọ na-agụkwara nwaanyị ahụ egwu ahụ, ọkịkpe ọkịkpe o, kpakubelebele kpakube o, ọkịkpe ọkịkpe o, kpakubelebele kpakube, mmanụ ịdọnyere ugbo akwafugo o, kpakubelebele kpakube, nde were efere kuru ya, kpakubelebele kpakube, nde were ọba kuru ya, kpakubelebele kpakube, nde were nja kuru ya, kpakubelebele kpakube, mụnwa were nku jụrụ ya, kpakubelebele kpakube o. Nwaanyị a ntị ya banye egwu ahụ nnụnụ ahụ na-agụ. Nwaanyị a si ebe ahụ gbapụ ọsọ na-agba, asị ya bịa nwaanyị bịa, ebee ka ị na-aga? Ọ sị chere na egwu agatala m igu n'isi, chere na ihe emebiela, ana m abịa. Ọ gbapụ ọsọ, gbara ọsọ ahụ, gbagide ọsọ ahụ, gbarute n'ugbo ya. Ya lee anya, ebe anya ya buru ụzọ gaa bụ n'ụlọ ubi ahụ, ịhụ ma nwa ya ahụ ọ ka nọ ebe ahụ. Ọ bụrụ na nwa ahụ anọghịzi ya, o lee anya n'ugbo ya, ebe niile bụ sọ mmanụ. Ọ bụghị mmadụ gwara ya na nwa a agbazeela, n'udu mmanụ ahụ agbazeela. Nwaanyị wee daa n'ala na-ebe akwa, wee kpọta odibo, si odibo, ke ihe mere? Ọ bụrụ na ị tụọrọ m asị na m ga-eji mma m jiri bịa ọrụ gbuo gị ebe a. Ụjọ wee bịa odibo wee saghe ọnụ ya kwuo nke bụ eziokwu, na iwe juru ya n'obi na ọsọsọ ya na-aga ọrụ n'ụlọ, na ihe mere ya ji kpọpụta nwa ahụ si ya bịa ka ha rụọ ọrụ. Abịazienụ na anwụchara ya, o wee gbazee wee ghọọ mmanụ ahụ ọ bụbụkwa na mgbe mbụ. Ifechakpi! O nwere onye nwere ike ịgwa m, ịkọrọ mma ịchọ odibo ọ dị mma n'ụlọ? Ma ihe odibo mere ọ dị mma? Ma ọ bụkwa na ihe nwaanyị mere ma o gosiri egosi
ọ dịkwa mma na ụdị agwa ya nwa kpara kpasobe odibo ma ụdị agwa odibo kpara kpasobe Mmeso nwa bụ Udumma n'ahụ.